Latest update about Chikwado Eze. Ugbu a onye dibia eduru Chikwado Eze wee jee na nke ekwugo ihe kpatara ọnwụ Chikwado Eze. Anyị maalụ na Chikwado Eze onye dị 26 years bụ onye nke nwetegoro visa obodo oyibo bụzi onye nke nna ya bụ Uwakwe Eze onye dị 67 years durie wee sị ya nna na tupu ijebe ya bụ obodo oyibo m ga-eduru gị wee jee na nke onye dibia onye ga-akanye gị ọgwụ n'ahụ ka ị wee kaa aka ka ị wee sie ike. Na ya bụ onye dibia bụ onye nke ga-abụ ọ bụ na anyị ejesia na nke ọ kanye gị ya bụ ọgwụ rụọ ọrụ gị ọrụ ya alụrụ gị ije n'obodo oyibo ị ga-ebute nnukwu ego wee nata. Ọ ya ka Chikwado Eze onye dị 26 years jiri wee kwete nna ya wee duruzie ya wee jewe na nke onye dibia a na-akpọ Onuwa Odugu onye dị 48 years ka eruteziri ebe ahụ. Onye dibia Onuwa wee gwazie Uwakwe Eze nna Chikwado Eze wee sị ya na ihe a ga-emere Chikwado bụ na a ga-eni ya na ndụ, na ọ bụ na enie ya na ndụ na ọ bụ na Chikwado nọsịa 1 hour 30 minutes n'ime ini wee kunite ma na ọkpọgo akpọ. Ọ ya nwazi ka emesiara wee nizie ya bụ Chikwado wee sizie ebe ahụ wee nawa ala mmụọ. Ka Chikwado nwụziri, ndị uwe ojii nke Enugu steeti wee bịa nwụchizie nna Chikwado Uwakwe Eze onye Enuwa dị 67 years nwụchikwazie onye dibia ahụ bụ onye rụrụ ya bụ ọrụ Onuwa Odugu onye dị 48 years. Ọ ya nwa ka ha nọsizi na nke ndị uwe ojii wee mebezie onye dibia na nna Chikwado ajụjụ ọnụ ihe kpatara ọnwụ Chikwado Eze n'aka ha na-abụ. Ya nwa ka onye dibia anụnwa bụ Onuwa jizi wee mepezie ọnụ wee sị ndị uwe ojii ka o kwuo nke bụ eziokwu na ihe kpatara Chikwado jiri wee nwụọ bụ na enwegasịrị ụfọdụ nsọ ọ gụsịalụ Chikwado ọ ga-edobe mana Chikwado edobeghị ya bụ nsọ. Na ọ ya nwa ka ejizi wee mee ya bụ ihe nke imezi ka Chikwado kaa aka. Chikwado wee sizi ebe ahụ wee lawa ala mmụọ ka ọ nọsịalụ n'ime ya bụ ili ihe ruru 1 hour 30 minutes. Onuwa bụ onye nke na-agwa ndị uwe ojii na Chikwado abụghị onye mbụ ọ na-arụrụ ịdịrị ọrụ ahụ, na ndị ọzọ ọ na-arụ ya bụ ọrụ ọ na-abụ etinye ha n'akpa tinye ha n'ini ha nọzuo 1 hour 30 minutes ebubutekwa ha na ya bụ ini na ha na-adị ndụ. Mana nke Chikwado bụ maka ihi na o dobeghị nsọ ya bụ onye dibia gosisiara ya ka o dobe. Ị chọrọ ka anyị mere gị birthday shoutouts, announcements, advertisement of your products? Chat us up on WhatsApp through +234 8067841298. Nna Chikwado na onwe ya bụ Uwakwe Eze bụ onye nke ndị uwe ojii jụbaziri ọ gịnị ka ya nwa bụ nna nwatakịrị nwa ikorobịa anụnwa jiri wee kwete ka onye dibia anụnwa mee ya ụdịrị ihe anụnwa. Kedu ka o siri wee dị ya ka ọ bụ na etinye Chikwado n'ime akpati kpochie ya aja ọnọ ebe ahụ 1 hour 30 minutes na ya bụ nwa ikorobịa ka ga-adị ndụ wee na-ebupụta ya. Nna Chikwado enweghị ihe ọbụla o nwere ịsa, kama na ya nwa na onwe ya na-asị na ọ bụ ndị mmadụ mazieri ya maka onye dibia enunwa bụ Onuwa Odugu, maka ihi na Onuwa bụ onye nke si ya na ya bụ ihe bụ nke ọ na-emeburu ndị ọzọ, na Chikwado abụghị onye mbụ, na ọ bụ na Chikwado nwee ike wee dobesie nsọ ọ ga-agụsịrị ya, ma na ya bụ Chikwado bụ onye nke ga-abụ ọ nọ na ya bụ ime ini ihe ruru 1 hour 30 minutes emesịa wee gụpụta ya n'ime ini ọ ka ga-adịkwa ndụ. Enwere ihe ọtụtụ ndị mmadụ ahụ ama ọ bụghị onye ọbụla kere akwa white kee akwa red dobesie ụfọdụ ihe dị iche iche bụ onye dibia. Ụfọdụ bụ ndị dibia, ụfọdụ bụ ndị bịara ikpe ego, ụfọdụ bụ ndị dibia mara ama, ụfọdụ bụ ndị mara onwe ha dibia. Ihe anụnwa bụ ihe ị ga-ama. Onye enunwa bụ Onuwa ọ na-asịzi ndị uwe ojii na ọ na-arụburu ndị ọzọ ụdịrị ọrụ ọnụnwa. Kedu onye a ga-akpọpụta ugbu a o kwete na Onuwa arụbuoro ya ụdịrị ọrụ na a ga-ekpochi gị n'ime ini ịnọwa na 30 minutes pụtakwazie o wee bụ na akago gị ihe n'ahụ na isi gị ike na esigo gị esi n'ọkụ? Kedu onye dị ihe ahụ? Ọ bụ na Onuwa anụnwa bụ onye dibia ga-asị na enwego ofu onye ọ rụrụ ya bụ ọrụ akpọta onye ahụ asị na ọ bụ ezie ekwukwa ini ọzọ burukwa onye ahụ tinyekwa n'ime ya bụ ini onye ahụ anọwa na 30 minutes onye ahụ pụta na ndụ ekwete na ọ bụ eziokwu na ya bụ Onuwa rụrụ onye ahụ ọrụ. Anyị maara amalụ oge ọbụla ndị dibia mefiere emefie n'ihe ha rụrụ ọrụ mana ya bụ ọrụ agaghị ọfụma, ha na-adị achọ ụzọ ọzọ ha ga-echi wee kpuchie ya bụ arụ nke ha kpara.
onye Enuwa bụ n'ụwa eme na nke a ugbu a ọ gaghị ka o siri wee che o wee gadozie aka na enwesịrị ụfọdụ nsọ ọ gụrụ Chikwado Celestine Eze nke na Chikwado edobeghị nsọ ahụ. Mụ na gị maalụ ụdịrị nsọ a na-ekwu ihe Enuwa. Onye Enuwa ugbu a nwere ike kịta anụnwa si Chikwado na gị na nwaanyị agaghị edine ma na ya ha akwasa nwaanyị nọ na nsọ iko ma ọ bụkwa na enweghị ihe ọbụla ga-ejikọ gị na nwaanyị ma ọ bụ na ị gaghị eri nri mmanụ ma ọ na ị gaghị eri nri nnu ma ọ bụ ụmụ nsọ dị iche iche o nwere ike igosi Chikwado anọghọzi ndụ ka a gwana anyị ma ọ bụ eziokwu na onye dibịa gụrụ ya nsọ o wee mebie ya bụ nsọ ahụ. Ya bụ ka o si wee dị ugbu a onye dibịa anụnwa na-ekwu na ọ bụ Chikwado ka ọnwụ ya si n'aka na ọ bụ ya bụ onye dibịa bụ onye kpatalụ ọnwụ Chikwado Celestine Eze. Kedu ka i siri wee fụ ya bụ ihe Enuwa nke onye dibịa na-ekwu gbasalụ onye bịa na nkie ka o mee ya ka o sie ike ka o mee ya ka ọ dị ka onye esiri esi onye ahụ esizi ebe ahụ wee bụrụ onye nwụrụ anwụ ka ọ natasigoro visa ọ ga-eji wee jee obodo oyibo. Please drop your thoughts on the comment section. This story is so bad. Oh God, I don't know what to say again, sir. This story is so bad. Please subscribe on this channel, share this video. Thank you for watching.